eh, when will all these people that are claiming that Jesus is healing the cripple and making the blind to see, do justice to this Matthias Ezak with your focus to that he has been campaigning for anybody that can provide any crippled person, any blind person, mechala na ofupu ụzọ n'afa Jizọs ma ọ mechala na gaba ije n'afa Jizọs. Kedu ife mere na kemgbe echi Matthias Ezak Ejiofor ji eme dis post ya na-afụ ebe a na onwebụla onye ama adreesị ya furu ụzọ n'afa Jizọs, onwepụla onye ama adreesị ya onye mkpụrụ gara ije n'afa Jizọs. Don't you now understand na ife niile ị na-afụ na telivishọn na onye ngwụrọ gara ije na onye isi furu ụzọ n'afa Jizọs bụ ọla ya manipulation and Pharisee? Do you understand? Na onwere Jizọs nwere power enigwe nwere ike ime ka onye ngwụrọ gaa ije, ọzọ dị impossible. Onwere Jizọs nwere ike ime ka onye isi furu ụzọ, ọ dị impossible. Unu si na ọ dị possible, gwa ya adreesị ka ndị a niile a na-akpọpụ sinsi village mfe nwere village fe nwere nne na nna, fe nwere ụmụnne, fe nwekwuru ụmụnna, fe nwekwuru ọgbọ, fe anọrọ n'ụmụada, fe anọrọ ndị inyom ụdị whatever na ndị unu na-aghọrị the gullible ones believe na o nwere onye a na-akpọ Jizọs na-azọ ndụ. Do you understand me? Keep eyeing our people. You people, keep eyeing them. Do you understand me? Ndị otu Brother Paul Chigbo, keep deceiving the gullible ndị Igbo na the gullible Nigerians and Africa that without Jesus na nwere ife na-eme isi.